Ụmụnne m ele ọtọ n'ụrụ ọ na-nwekwarechi biko ihe m na-ekwu ngelugbo aga m akọbiri chọọ m ka agbatị anyị agbatịa ọ bịa kọwaa details aga m epikiri point gbotowara ya ụnọ gbuo ya na nkenke. Otu nwanne anyị nwoke kpọrọ m ọ sị ya dị confused na nwamba nọ nza na mama ya zụrụ ya rezie ya na mama ya zụrụ ya zụọ ya mana mahadum nwa ya single mom na ihe mma ya gwere na ihe segere ya na papa ya ya ekwerekwenụ na anabatakwara na ya n'umere na ụmụnne mma ya ejighị egwu egwu. Enweghị onye na-eme ya ka ya bịa jụwa ese gbasara mpa ya much na papa ya kwanye anọghọ nkụtụ ya enweghị otu ọbụla ihe a gwara ya wụ ihe aka ore ya ihe believe. Mana ya nọzi recently a man abịa meetie ya mgbe ya na-ala ka isi gwawa ya n'ihe spendịrị ezigbote ego iji tresite n'ihi na enwere nwanne ya nwoke gwara ya si elekwekwe na nwa ya nwoke ahụ ọ mụrụ na ọ ka dị ndụ na ifu ndị na gwara na nwa ahụ nwụọna ya elewe so onye ka ọ waza si ọwụ nna ya n'ọwa ọhụ ga na ha yiri this man ekpoghige n'akwa ebe akpọ mama ya ha mama ya n'ogbu ole na o mechana ihe niile oge eme ya n'elu ụwa Chineke kere. O bido gwawa ya na ya wụ nna ya na ya na nne emega enyi afọ ime acha na ha bikwa na Uyo that time ọ wee ebe senior brother mama ya na nwanne nwoke na mme na mpa ha bi ọ ebe ha pụrụ oji bekee na ọkwa n'ebe ya onwe parents ka ebikwana ya na nwa nne na-emega enyi afọ ime acha ha bịa na ha ga-alụ papa ya bịa hụchie na nwa ya nwoke atọla nwa ha nwaanyị mana ha laikiri nwa na ha ga-alụ ọ na-abịa bụ na mama ya na-evisiti na ha ga-alaiki na ha chọrọ ịlụ nọ ihe mgbe ije ha bịachara ije ọzọ ha bịachiziri again ọ bụrụzie na mama ya anụzi ha gwa ya na ọ nọghị ya na o jikwara omene travel ya jụọ asụ why ha jụwa ya gwawazie ya nwa sị na ọ naanị mama ya ka ya tụrụ ime ya sị nụkwa na ụmụ hazi ụmụ nwaanyị ole ya tụrụ ime na ọ naanị ya na enwere nwa agbọghọ ọzọ ya ime ya tụrụ ime na ya ha agaghị ewere nwa ha ọ na-atụgharị ụmụ nwaanyị ime ọkpanda enweghị otu esi eri ichi mmanya enweghị otu esi achụ ka ya mara ma ihe ndị akụgawa eziokwu bifo ya mara ihe mere nọ ha agbapụkwuo ya makwana otu esi eteresi bịawa vileji ihe ọzọ ya infọmeshọn na ahụ gwara ya na nwa ahụ na-amụ ọnụ ya na ọnwụọna ya begebegebe juru nọọ mama ya gwara na nwatakịrị amụọna ya na ọnwụọna na ya ewepụ anya enyeghịkwule nsogbu na ihe ya chọkwa ya hụ na ya jọs atọrịgo ụmụ nwaanyị ime ya gwe mme na ọwa obligation false allegation na enweghị onye ọzọ ya tụrụ ime na ọ bịa ka e pruvue mgbe gwa ya ọjụghị ya gwa ya ọ chọpụta hụ dị gel ya tụrụ ime na ọ bụ ihe a gwara ya kwapụga ebe ha bi na ya sị mba na nwa na nke ya chọrọ ịdị shọ na since anyị ya eteresigidere ịmata ma vileji ha ma gịnị enwebeghị ya na-emebe na ọwụ 2 months ago ka ya jamụrụ somebody mara ha nga ha hara biri n'Uyo na onye ahụ gwazie na ya marụrụ ụlọ ha ya marụrụ mma ya marụ a village ha ya gwazie ya otu ha si asị na ụlọ ndị woman na ọ mụrụ nwa na ọ mụrụ nwa around that time na ọ mụrụ nwa na nwa nọ nwoke gasị mba na ọ mụrụ nwa ahụ ndọlụbeghị di as of that time that means na ọ wụ nwa ahụ ndọlụghị di that means na ọ nwa ya the guys na yes na ọ hụkwanụ dị nwa na ọ ga-oyiri ya na gakwa ije ya wụ na nwa ahụ yiri ya na ya na suspect na ha tụrụ ya ashị na ọ otu eshiri nwa imi ma anya eteresigide ya bịa na o ruole 2 days ya batara bịa lọji ya na hotel bịakwana na-erugharị na onye jikwala n'anya ịhụ na ọwụ nwa ya truli na o yiri ya na ihe a chọrọ ịhụ mmanya ole anya n'ihu si ihe na ugbo ya ekwughị na ọwashi ya ledi manụ iche na ihe a kọrọ ya na mama ya gwara ya dasị na mpa ya manyere na plen gawa ala bekee ruo ebe ahụ nwụọ gaa prison nwụọ na prison and ha alụbe ya jụọ ya what of agwa ya na ihe mere na township ya ma ọ mahụ vileji ebe papa ya biological father ya na ọma na enyi ka emeke ọ gawa ala bekee ruo ebe ahụ buo drọgụ tokpuo ya news ọzọ ihe infọmeshọn ọzọ enwetawo na ọnwụrụ ihe ihe mma ya gwara ya ihe ụmụnne mama ya gwara ya ha nabata ya mee fil ya mee enwe mgbe ya fil out of place na ihe nwoke akọga na ọ dị iche na ihe ha kọrọ ya
this man approve ore na that na all woman ya gwa na ya ga-apụta na ọpụta wobele mme ya na ọpụta ka ya na ya bụ ga DNA test ga me ọ mara ma ọ me need DNA test ịma na that man bụ papa ya na ugbu a na ya amaghị otu esi aga about it na ya ajụọla mama ya sọsọ gịnị mere papa ya mama ya si ya nwa repeat ha mpa ya again na ya ga-ajọ sọ ṅụọ sniper nwa na ụnụ gwadele biko na olee otu esi eme this thing na ya amaghị what to do na this man dị kwuga eziokwu na ọ chọrọ imiti ha na ọ chọrọ ikpe ka meeting mana mma ya achọghị ihe ka emenshọn ma aha mpa ya again and this woman wụ mma ya tara ya ahụhụ ma ụmụnne na-enwebeghị ihe ha ejighị ihe egwu egwu na-enwe onye chọrọ ka emenshọn aha this man ebe a na ihe mpa biological papa ya kwughekwe nọ na ya etughị ọnwụ na otughị ihe ọ gara etute ọnwụ na otughị ọ ga-abịa nwee mind ibe etu etute na-ebe na ihe this man beg na ụnụ gwadele how to handle this situation na ya amaghị what to do ya na the man na-ekwu that because ha ejighị ego because ya na papa ya ejighị ego because ha eme ka ọzọ ha frame ya up na echiwetụ another girl ime na enwe nwa ya tụrụ ime na ọ naanị mama ha na this ihe o bega ihe the man bega isi nwa dị ọkpara ya edina ya anya dị opportunity ịma nwoke na-ebe ya dị embarrassed kporozie gaa n'akụkụ o kọwaziere ihe niile mere na otu o shiri mee mana nọmba ebe kọrọ ha bi n'Uyo na mma ya kọtachana na ha biri like ha biri n'Uyo kọcha ihe akọrọ the only difference wụ na papa ya tụrụ ya ime biplane gawa ala bekee ruo ebe ahụ buo drọgụ gide tokpuo ya nọrọ na prison nwụọ and alụbeghị akwụba egwu isi ya ha amakwana hụ papa ya maruo ya village enwe otu esi erichi ndị nwe n'ọhịa ha gwara ya na ya dị welcome na anabatara ebe a na-eke ala na a ga-enye ya ala na a ga-eme ya dị comfortable wepụ obi n'owotu ihe shiri mega na ihe a dị iche na ihe nwoke akọga dị iche na n'ụlọ gwagodi otu esi handle this na mama ya amahụ na ya metiele biological father na ya na ya abụọ na-ekwuru na phone ọ na-akpọ ya na-akpọ ha na-akparịta ọ na-akọrọ ya many things jicha picture mma ya mgbe mma ya dị young mma ya dị very beautiful ya na-achụ onwe si na ọ ga-ejide picture mma hold on to this picture that means love ya that time dị genuine and honest n'ụnụ gwadolo otu esi handle this thing na ori gị enyi n'ahụ ịnọ ngala ugbo na nwaanyị ibe m olee ka plan ka chọrọ ịkpọrọ nwa ahụ gbapụ gaa zụọ ya ịchọ ka nwoke gịnị ya bụ kpọrọ ụmụ ya mara naanị ma iwe ṅụ ihe m chọrọ ịgwa nga ịtacha ahụhụ ahụ eziokwu ga-apụtakwa ọ ga-eguzoro rie nga n'ọrụ and with full chest ahụhụ niile to what end ụmụnne m ọngọ ha nọ m n'ọnụ ọsọ unu gwadele how to handle this situation ọngọ ha nọ m n'ọnụ udo dịrị unu